ụgbọ njem ebuli egwu anyị ebuli egwu ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbala nụ Igbo zụkọtara Ugwumba paniela ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ọ dị ọtụtụ ụmụafọ Igbo ndị bi n'ụzọ ije na-adịkwa n'ụlọ. Ọ sọkwa gị kpọọ ha ala otu ihe ọbụla ọ sọkwara gị kọọ ha n'ọnụ. Ndụ ka ha na-azọ. Onwe bụrụ gịnị na ikekwe na ọ dị ana nke dị na be ha nke a na-azọ azọ. Dịka anyị na-ekiri na ụmụ ihe ejije a na-emegasị ụmụ ihe ejije Nollywood. Anyị mara na ana bụ oke ihe n'ala Igbo nke bụ na mmadụ na-eji maka otu mpekere ana gaa na dibịa ka egbuo mmadụ ka ana ahụ a na-azọ wee bụrụ nke ya. Ya bụ ọzụzụ ana mere na ọtụtụ ndị mmadụ kwenyere si na ọ bụ onye dị ndụ na-azọ akụ na ụba ha agbafuo maka ajọ mmadụ maka ndị omekome. Mana enwere otu obodo anyị ga-akpọrọ unu gaa n'ụbọchị tata dịka anyị makwara na ọ dị ụfọdụ ebe ndị ọzọ a na-eme ya bụ omenala. Ya bụ omenala mere na ihe gbasara igbu mmadụ maka ana benatara kpamkpam. Gịnị ka anyị na-ekwu? Na ọ bụrụ na ị bịa n'obodo anyị ga-akpọrọ ụga ugbu a, na ọ bụrụ na nwoke anwụọ na-amụta ha nwa maọbụ na-anụghị dị nwaanyị chaa, na ụmụnne ya nwere ike ịgbakọta ọnụ wee nụọrọ ya nwaanyị mụtara ya ụmụ n'azụ ya ka ọ nwụnara anwụọ. Ụmụ ahụ amụtara anabata ha dịka ụmụaka nwanne ha nwoke nwụnara anwụọ. Obodo anabata ha nye ha ihe ọbụla a na-enye n'obodo maka na dịka ha kwuru ha chọrọ ụbara mmadụ. Ya bụ omenala kwukwara na ọ bụrụ na nwaanyị amụta ha nwa maọbụ na ọ mụta ha nwoke wee kaa nka di ya na-achọ ịnwụ, na ya bụ nwaanyị nwere ike ịga anụta nwaanyị ọzọ ka ọ bịa mụọ nwa n'afa die. Ikekwe di ya aka na nka maọbụ na di ya nwụọ na anwụ. Ya bụ omenala dịwara ọkpụtọrọkpụ mere na ọtụtụ ndị mmadụ n'obodo ahụ ihe gbasara ana ada ataji ha anya maọbụ zọgburịta na-azọgburịta n'ihe gbasara ana n'ala Igbo. Soro anyị ka anyị gaa n'obodo a na-agwa gị. Aga m akpọrọ gị afọ ugbu a mata na ọ bụ n'oge ụgbọ njem bụ nke ndị Ugwumba TV na-ewetara unu. Ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ụgbọ njem nke ụbọchị tata ga-eduru anyị gaa na obodo Eke. Dịka anyị mara, Eke bụ otu obodo nke dị n'ime Udi Local Government Area nke Enugu Steeti. Ọ bụ akụkọ ka a kọwara wee kọta ihe gbasara ihe mmepụta nke anyị ga-egosipụta n'ụbọchị tata. Maka na otu onye nwoke ka mụ na na-akparị ọsị m na ha na-achọkwanụ nwaanyị. Nsị unu abụọ ha achọ nwaanyị, ọsị na nwanne ha nwoke nwụnara anwụọ na ha na-achọrọ ya nwaanyị a ga-anụrụ ya. Nke a wee gbaa m na ntị maka na amaghị m na a na-achọrọ onye nwụrụ anwụ nwaanyị n'ala Igbo. Ya mere anyị ji abata n'obodo Eke ugbu a ka anyị jụọ ndị o metụrụ n'ahụ. Dịka onye nwoke si kọrọ m, ha nwa bụ ndị fọrọ afọ atụkọ n'ego rụọrọ nwanne ha nwoke nwụrụ anwụ ụlọ. Ihe ọ fọdụziri bụ nwaanyị a ga-anụtarị ya. N'obodo ha, ọ bụrụ na nwaanyị ahụ bịa mụta ụmụaka, ọ ka bụ nwanne ha nwoke ahụ nwụrụ anwụ nwa ụmụaka ndị ahụ. Akụ na ụba ya niile ga-abụ nke ụmụ amụtara. Soro anyị, mana tupu anyị aga n'ihu, ị kwesịrị ịmata obodo a bụ Eke. Aha m bụ Ferdinand Enekwe. Abụ onye ọma Eke bụ eze bụ na-aga. Eke osu a nugwu nwa nsudeba isi. Ndị bụ ụmụ ochie Ayọwa nsude ndị abịa ma ndị ihe na amaokwe. Mana ihe mere bụ na ịmara mgbe gboo owe mgbe ụhụ ya na-adịghị o wee filu wee ka oshi o nwere ọkọta ụmụaka a na-ezicheche Chukwu wee zie Eke oshi a nugwu ozu ọ tụrụ nta bịawa o wee ihe bụ laịfụ ebe a mgbe ahụ wee fụta na ajari hụ na mmiri ebe a wee relax ịghọta ma duru ụmụ ya dị 7 o doro bịa. Mana ka a gụwara
ndị ebe ma ihe niile agụwa aka ha gụwa gbuo ụmụ na ịbọ ihe na ahọrọ bụ ise so eke dọkwa ọnụkụ na-ese ọma ogwi amankwọ Enugwu eke na Amụswa. Aba m bụ Hippolytus nwanne bụ ike ude na be anyị wa dịka onye wụrụnụ na-enweghị onye ga-anọchi mbụ n'ihe na ndị be anyị na-echi eme ya bụ ọ bụrụ na ọ nọ ọnwa isii ma ọ bụ nye mgbe ahụ ọ bụrụ na ụmụnna ya hụ na nsogbu na ogbe etu ọ ga-esi wee mee ha ga-ejikọ ọnụ mee mitin mee ọgbakọ wee sị ka ihe a ga-eme gbasara ezinụlọ ahụ na ọ dịghị mma ka ezinụlọ ahụ dị etu ahụ mechie. Ha nwere ike ime ugboro ha wee sị ka ha jekwuo ndị ikwu nne ọya ahụ ikwu nne ha wee kọwatara ha sị ha na ha chọrọ ka ezinụlọ a mechie na ha chọrọ ka wee na onye ga-anọchi ezinụlọ ahụ asị ya ka etu a ga-esi eme sị na ha chọrọ ka ha jee nta ya nwaanyị onye nugoro mgbe ahụ ka o wee ike nwaanyị ahụ ma nwee ike ịmụta onye ga-anọchi okoro ahụ korobe anyị na-akpọ obi ka ndị mere si ya ọ bụrụ na akpọtakwa ndị ejekwa ndị ikwu na ya ahụ ga-asị ha na-awagodo ka ha jechee ya ha chechee ya ha gakwa ọzọ ikwu na ha sị ha jee nụtara ya nwaanyị na ha kwadoro ya ha kwadozikwa ya ya menụbla na ndị ahụ ụmụnna ya ahụ na nwunye ya ahụ ga-ejewezi ya ije chọwara ya nwaanyị ya bụ na nke mbụ bụ na ndị ikwu nne ga-akwado nata ya ndị ikwu nne ga-akwado ya tupu eme ihe ahụ akwadokwa ya je nụtara ya nwaanyị ntazikwara ya nwaanyị ya na ndị ahụ ndị be na ndị ahụ nụtara ya nwaanyị ga na-enyere ya aka kọzọ ụghọ ya ụma ọ bụrụ na ọ daa na amaghị etu ọ ga-esi mee ọ bụrụ na ndị ụmụnna ya ahụ wee laikiri ya si na ya ga-anụchiwe ya ọnụchiwe ya ọ bụrụ na onwe ọ ga-anụchiwe ya ụmụnna ya ahụ ga-eziri ya aka nyetazie ebe ya na ya ga na-ama na-eji ka ọ bụrụ na ezinụlọ ahụ ga na-aga n'ihu. Ihe ọha bụ eziokwu mmadụ ka ego ba na-agụ mmadụ be anyị mmadụ ka ego onye nwaanyị ọbụla di ya nwụkwara bụrụ ezigbo nwaanyị ka na ogbute ana m ekugho mana ya mara owe ịghọta m ake adụ ụmụnna ọkpara ma ihe niile ike elekọtawa ya maka wabụ a na-amụrụ ọha ọ bịkwa na owe ya ka adụ na-asụ mara onye iduteko ịghọta m ọ ya bụ ihe ọ dị ụwa nwaanyị anụtakwara dịrị ada ya amụta mụkwara wa jenere dị nke ọzọ anyị na-ewere kọmọ maka na ihe nna anyị gọ n'ọhọ bụ ụmụ ya ụba. Aha m bụ Maazị Pascal Ikemifudu. Ihe ndị mmadụ ji wee mma m n'obodo a bụ Ikem Odegbo. Abụ m onye Omeke. Nwoke ọbụla na-ekpe ekpere ka ezibie ghara echi na ezinụlọ a mụrụ sọ nwaanyị ọ dị ka a gasị n'ebe ahụ na-echi na ọ bụ na nwoke wee na-anọ so na ekuchitere nwaanyị ka ọ bịa mụta onye ga-anọchi nwa nwoke ga-anọchi ngwuru ahụ abụghị ajọ ihe n'agbanyeghị na ọ bụ nwoke ahụ tụgharị ime ya ma bụ nwaanyị di ya wụrụ nwere ikike imete oyi ma ya bụrụ ezigbo oyi na-ama mmụta ya n'ebe anyị na-akpọ ahịrị ekperime ọ bụrụ onye ga-amụtara ezigbo nwa n'ezinụlọ ndị be anyị na-anabata ebe onwe na-ekpe ekpere ka ngwuru bịa wee chie. Aha m bụ Christian Chigbo abụ m onye Ọmaeke. Iwu bụ ọ bụ na nwoke wụhụkwa ụmụtaghị ụwa nwoke maka na ụfọdụ oge na-abụkarị ịmụghị ụwa nwoke ọ ya bụ nke ụdị ya dịka ọha na-adị ọ bụkwa na nwoke amụtara ụwa nwoke ọ wụhụkwa ụmụnna ya were right ijeje netara nwaanyị ọzọ ka enetebe ya ọha aya ka ezibe ghara ishine maka na ezibe echihikwe ihe aka na-asị bụ na-ekwebe onye mgbe ọ dịvụ mana kemgbe ọgwụkwa onye bụ onye enyemaka n'ọha ka enetebe ime ụlọ ọha ya ọ na-adị mma so that ka ihe ọbụla anụkwa eme a na-iwe ayịrị bụ be onye ọha ghara ishine aha ya ghara ishine so that as time goes on mgbe ọbụla kwa ịbịa ikwe nke ọ na-asị na ụmụ nwoke nwa mụtara nọ ya bụ ihe nwe ndị nwa n'agbanyeghị na ọ nọ ya mana ya bụ ihe nwe ndị mma.
anyị maara maka nkuchi nwaanyị. Mgbe ụfọdụ ọ bụrụ na akụchie nwaanyị, n'ebe ụfọdụ ọ na-abụ ịmụrụ di ya nke nwụrụ anwụ nwa. Mgbe ụfọdụ kwa na ọ na-abụkwa ka onye ahụ kuchiri wee nụwazie ya ka ọ mụtawara ụmụ. Mgbe ụfọdụ ụmụ na-akụchi nwunye nna ha. Ihe a na-ekwu bụ ka nwaanyị ahụ ghara isi n'ezinụlọ ahụ pụọ. Mana ọ dịwa gị iche na nke a. Ọ bụrụ na ị na-anya nke a niile anyị kpọrọ na mbụ dị n'akwụkwọ nsọ, maka na akwụkwọ nsọ mere ka anyị mata na ọ bụrụ na nwoke nwụọ, na nwanne ya nwoke nwere ike ịdị na-edina nwunye ya ka o wee mụta nwa nye nwanne ha ahụ nwụrụ anwụ ka ọ zachie ya. Mana nke anyị na-amaghazi bụ ihe dị iche na nke anyị na-eme n'ụbọchị tata bụ na onye nwụrụ na-anụtaghị nwaanyị chacha na enwere ike ịnụrụ ya nwaanyị. Gị ọ bụ nwaanyị a na-abịa ịnụ, ị marakwa na onye a na-abịa ịnụtara gị anwụọna wee kwerekwe gawa ebe ahụ. Ikekwe bụrụ na ọ bụ iru ebe ahụ ị ga na-aza nwunye ọha. Ọnya bụ ihe dị iche na omenala ndị omeke bụ nke anyị na-eneba anya n'ụbọchị taa. Ya ga-agwa ya na ọya ahụ wụrụ ahụ, ọ ga-emewukwu ya, ọ kwete na ya ga-emewu ya. Ime ka nji na-aga na-eje, ọ bụghị iji ohu mbọchị, ọ bụghị iji ohu mgbe ọ ga-eruche. O nwere nke ga-eruche emu ọnwụ ụwa, nwere nke ga-eru ọnwa na-abụ. Because nwaanyị na onwe ya ga na-ajụkwa ajụjụ na be ndị ebe ahụ ọ na-eje. Ọ were ọya gawa usi ọ na-ama nga. O nwee ndị agbata obi ma ọ bụ ndị enyi nọ ebe ahụ, a ga-ejekweju ya ajụjụ si ebe a na-eje, ọ ya gaba ebe ahụ sọ ya gana. Ya bụ na ajụjụ a na-ajụ kịta bụ ejute etu ndị ụmụnna si eme. Nwoke na onwe ya anọghọzi. Ọ ga-abụ na ọ jebe ebe ahụ ya ga nabatakwa ya. Ọ ga-abụ ndị ga-akpọbata gị, emechie n'ikpeazụ ha ebutekwa ọgba aghara. Ya niile ka ọ ga-ajụcha ụmụ ndị enyi ya ma ọ bụ ndị maara ndị ahụ famili ahụ bifo o nwee ike ikwetezi na ya ga-eje. Dịka nwere ike ịnụtakwa nwa agbọghọ obodo a ga-ekwekwa ịgakwa ụdị dị ahụ. Ọ na-aga, ọ ga-aga. But ihe ọ ga-agakwa otu taa nsi wee gwa gị, ọ ga-abụ otu ajụjụ, otu nkwekọrịta mgbe ọ ga-eji were je mara ezinụlọ ahụ. Ọ ya bụ na ọ ga-aga, because ọ bụ na ndị be ha ekwekọrịta ha, ama m kweta na ya ga-eje ebe ahụ, because ọ mago na nsogbu dị ebe ahụ ya ga-eje. Na ya jebekwa ebe ahụ na ọ ga-abụkwa ya ahụ, maka ọ nwere ndị ga-ejebe ete ahụ, ọ bụ na problem na ọ nwere nsogbu ezinụlọ ahụ bụ ihe nweta nwoke ji wee wụọ na ịnụ na ide ihe dị ka ịma nje. Ụgbọ njem apali egwu, anyị ebuni egwu. Ọ bụ ebe ka a na-eje, anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Otu ihe ọzọ dịkwa mma ịrụtụ aka n'ime omenala bụ na ọ bụ eziokwu mgbe ụfọdụ ọ bụrụ na anụbata ya bụ nwaanyị, otu onye nwere ike isi ka nkuchie ya ka ọ nọrụzie ka ọ bụrụ mụ a na-enekọta ya. Ọ bụ eziokwu na ọ na-amụta ụmụ n'afa nwanne ha nwoke nwụọnara anwụọ bụ onye eji maka ya wee nụbata ya bụ nwaanyị. Mana ọ bụrụ na ụmụaka too, ụmụaka nwere ike kpebie ịzawa afa nke onye mụrụ ha, ya bụ onye tụrụ ime ha, ma ọ bụ ịzawakwa n'afa nna ha bụ onye eji maka ya wee nụbata ha. Ọ bụ eziokwu na ha amaghị ya. Nke a na-eme na ụmụaka nwere ohere isi na onye nga na-aza afọ ya. Ihe dị mkpa n'ime ihe a niile bụ ka ama nna ha ghara ichi, ma ha na-aza afa nna ha bụ onye nwụrụ anwụ na mbụ, ma ha na-aza afọ onye mụrụ ha. Ama nna echi na ọ bụ na a nụchiwere ya anụchi, o nwere ka o si na-adị. O nwere onye ga-anụchiwe, ọ sị na ụmụaka tolite onye a ga-ejezebe aha onye ahụ ya mụrụ ya. Nwee ndị ka ga-etolite asị ya ọzọba aha onye mụrụ ya, ndazi ọha papa ya ahụ sọpụ mama nwoke ahụ bụ ya nụtarị ya. Okpekọ dị ihe ncha bụ na nkwekọrịta, maka ụmụaka kịta ada anụzi ihe. Ọ bụghị ihe gwara onye nke mere onye nke nwere ike na-aza, ma kịta a na-adịdị onye nke nwere ike na-aza papa Oko, onye nke ọzọ na-aza papa Okonkwo. Bete ohu na-ebu ihe ga-amụ ha, ịghọtago. Ọ na-adị na ọ ka na-adị ma kịta sef, ma ndị dị ndụ sef. O nwere onye ga-abịa na onye Yoruba nụọ ya, onye Hausa nụọ ya, ọ pụtara na-aza onye nke a na-aza ha nke onye nke a na-aza, bete ohu na-ebu ihe ji ha. Ọ na-eme. Ọ bụ ihu na ọ ga-esi nata na ofu ụmụnne ahụ ma ọ bụ ofu ụmụnna wee chọta nwoke ya na ya ga na-emekọ, ka o nwere ike isi n'ezi kpọta onye ọbụla. A ka akpa
mana ihe wee doro onye gị na-anọ iji aka ịma mgbe m gwara sị na mgbe e kere Adam na udo dị ihe dị n'ụwa ma bụ izuokwa akọ maka na ọbara a na-agaghị ire gịza ekwe nke gịza ekwe famili ọwa gị harmonize Chukwu na-ebles ihe niile mana ọ ya ihe mara abụ amrọba ijewe blood dị thicker than water ịghọta m o ji ekwe no shaking ịghọta m mana mgbe oyi a na-anichiwe a na-anichi ma sinsi nnichi mechihiri nwaanyị nwere ike imere onwe kedu ọma mana ayasa ga-anyị n'ụgwọ ya zie akọ onwe ihe ka eme normal yes ọ bụ ka anyị dere eme uje nke kpọta mmadụ dịpendikwara ka ndị etu ahụ zitu esi ntị o nwere onye ga-abata etu a dutu gị na diwa na-eme edelu na dịka onye na si na ya like na ya ma mmetụ nwaanyị na ọnwa nna ewoke bụ ihe mere ya ha ga-enye ego ahead achịcha ebe ọzọ but onye ha ga-akpọta ka bụkwa ndị ha na ha ga-ekwekọrịta ma mkwekọrịta bụ na a ga-amakwa na ezigbo mmadụ na ọ bụghị onye oshi maọbụ ọ bụghị onye na-akpa aghara because a na-eyi mana ndị Baịbụl Igbo na nwoke na nwaanyị na nwaanyị na-emekọrịta na o nwere ụfọdụ nwaanyị ga-eje mụ ọmụọ onye dịka onye na-asị mmadụ na ịdị ka nna gị ọ bụ na ịdị ka so ha ga-eme sure na onye ahụ ọ ga-eje na ọ bụ na ọ chọrọ udo onye ahụ ọ ga-eje ga-abụ onye apịkwara aka ọ gara abụ na ọ ma nje n'ihe jewe ihe na ọkwa na okwekọrịta ihe ndị dibịa di ya na-agwụ ya pụta okwe ndị nga na-agba ọgba aghara ọ nakọta okonikote onye ọbụla ọ hụrụ ọ na-ebutekwa ọgba aghara na di bikọtụ ndị ụmụ nwoke ụmụ nwanne ya ama like onye ahụ ewetago ya oge ahụ butekwa ọgba aghara bata ọ bụ na onye kwekọrịta ndị na ha gị ncha ga-etu esi nota ya ka ncha ga-esikwa yere aka na-ama na ejida woman chere ya wakatakwa ahụ mụtago ụmụaka tolite ọ bụghị ihe dị mfe mmadụ ịza nwaanyị ajadu maọbụ nwaanyị isi mkpe mana ihe gbagwojuru anya bụ etu mmadụ ga-eji kweta ịbụ nwaanyị ajadu maọbụ nwaanyị isi mkpe site na mbọchị izizi ọ nụrụ di maka na ọ bụrụ na onye ọbụla ekweta mara na onye ọ na-aga ịnụ bụ onye nwụnara anwụ ihe ọ pụtara bụ na ọ ghọọ na nwaanyị ajadu maọbụ nwaanyị isi mkpe site na mbọchị izizi ọ bụ eziokwu na ndị obodo a ndị omeke enweghị onye ha na-amanye maka na anyị maara dịka anyị jụrụ n'ajụjụ na ya bụ ihe dịkwa mana be ha ya bụ na ụmụ agbọghọ be ha na-ekwetakwa ịnụ onye be ha ama na ọnwụọ na anwụọ nke ọzọ nwee bụrụ na ọ bụrụgodo na dịka nwa agbọghọ na ịnọ na be ha bụrụ nwa afọ tụrụ ime mmụọ nwa na be nna gị enweghị onye ga-amanye gị sị gị na ị ga-anọ nata mgbe ọ bụ na o ji dịchi gị mma i wee chọta onye ga-anụ gị ị nwere ohere ịga nụọ dị enwere ike hapụkwara nwa ị mụrụ na be nna gị ka ọ na-aza afa nna gị ịhụnanụ na enwere ihe dị iche iche enwere ihe dị iche na omenala nke ndị a na omenala nke a na-eme na be unu ma ọ bụrụ na a na-eme ihe yiri ihe a na be unu ya mere anyị ji na-ewepụta ya ka anyị mara ihe dị iche iche dị n'egbe na egbe omenala ndị be anyị ahụgo m nwatakịrị nwaanyị nna a na-eji nwaanyị nwoke ba mbe m nkorobịa ọmụọwo nwoke tọgbọrọ na-ajezi n'ọnwa n'ọdị ebe ọzọ nwa nwoke ahụ na-eme n'ọma wee n'ọba anyị nkorobịa anyị n'ugbo ruru ego ka sa ya bụ ihe nji ikwu mmadụ bụ achọ ya bụ njesi na a na-echere ihe a ka agụwane mama ngụọ mmadụ karịa igwe ọ bụrụ na egwu ihe dịka 15 na-abịa abịa a maara na mmepe ka na-abịa a gara achọzi a na-achọ mgbe ahụ ị na-ata ya na omenala aka gara aga mgbe ihe ha ndụrụ ọbata ndị so n'ọhụ o techokwa ya gbasara nke nwa nọ nke nwa amamihe ụmụaka mmekọ nke ha nọ nke mbụ dị ohu ihe dị oke bụ kufu mana ihe dị na anaghị ejide onye ahụ na mgbe ọnike afọ afọ na anụ bụ alụse ịwatụ ndụ yi izu ụwa nwa gwa ugwu maka ihe nna m na-emehụ ndị ihe ji emere nkụzi nna akụzikwere na isoro nzọụkwụ ihe ka agwa bụ na a sị na nwata marị nna ya aha amarị ndị gboo ihe m hụrụ n'ahịa m abụ ihe a sịrị m na ntị ahụ m ome n'ikwu na m so ọ bụghị ọya a sị na arụ gbara ahụ bụrụ omenala so ọwa abụghị arụ ọwa abụ ezigbote ihe so omenala anyị ka ọkwa na ọ naghị awa aha akwụghọtago so ọ ihe dị mma maka Chukwu si jewenụ banye ezuwenụ mụ ya ezuwenụ
ke ndụmọdụ nwere inye ndị ka ndị obodo ọzọ n'ụdị igomi ihe a na-eme ebe a? Aka m asị ndị ọzọ bịa n'eke bịa mara aka ọgbakọ eke bụ ihe mere ndị ụwa awa ha mara akwụkwọ ebe a bụ civilization. Ụlọ akwụkwọ bịara be eke in the year 1909 onye kpọtara bụ Oyama n'eke mgbe ọ bụ Warrant Chief ndị Eastern Nigeria. Eke parish bido from Makurdi to Port Harcourt Ọka. Ndị jere akwụkwọ ijekwa wajụwa maka ndị bụ unu ịka ahụ onye sọrọ papa gasị na ebe ya na oji akwụkwọ bụ na St. Paul's Eke ugwu akpara aka. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniyaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniyala. Dịka ọ dị na ọtụtụ obodo n'ala Igbo, ndị obodo eke nwekwara ihe ha na-asọ, ụmụ ihe dị iche iche ha na-asọ. Abịa na ọma eke, anyị mara na mgbe ochie na ọ na-abụ ndị chọọ ịnụ ọgụ ha gaa bute ụmụ arụsị nke maọbụ nke ọzọ. Mere eji nwee arụsị dị ebe ahụ ha na-akpọ Isugwu. Ya bụ Isugwu nwere otu ehi nọ n'ime mgbe ahụ ihe dịka afọ 70 ma ụmụ gara aga. Ya bụ ehi bụ ọ bụrụ na ọ bata na be gị mara na e nwere ozi sitere n'aka arụsị ahụ bụ nke ha butere mgbe ha na-anụ ọgụ. Ehi ahụ nwere ike ịbata ebe ọbụla, rie nri ebe ọbụla, mee ihe ọbụla masara ya ma wee si ebe ahụ pụọ. Maka gịnị na a na-afụ ya dịka ehi arụsị dịka ọtụtụ n'ime anyị maara. N'obodo eke, n'obodo ọma eke rukwe tata ha ka na-akwanyetụrụ ya ugwu. Ọ bụ eziokwu na ehi ahụ anwụọla mana ha ka na-erute akụkọ ehi ahụ. Ya bụ ehi emeghe ka ndị ọma eke bido sọwa anụ ehi, mba, kama na ha hụtara ya dịka onye nnọchi anya nke arụsị ha. Ehi anwụọla, okwu wee bee. O were ọnụ ya na anyị were be ya na-eke Isugwu ejere arụ nata ụgwọ. Ọ mgbe gboo anyị magidere ihe na bụ mgbe ọhụ bụ ndị a na-ayọ ọgụ be anyị nwa atụfu ndị be anyị. Ndị na-adụ anyị mgbe ahụ bụ ndị Nside, agbata obi anyị, ụmụnne anyị mụrụ anyị bụ ndị Nside. Ha bụ ihe etukwa ede anụ ha atụkọta Nside. Nside dị na saịdị 9 mile yọrọ ọgụ bịatawa. Ha bụ etu na-ejere ndị ebe tụnyeje ndị agbata obi ọhụrụ na-eme anyị jiri nọrọ nke nwa maka na anyị rie obe ka anyị kọrọ kwafta nke nwa nwa baa gị mgbe ndị anyị batara nke nwa ndị be anyị mekọrọ anyị ọhịa ọhụ bụ mgbe ọbụla na ndị be anyị na-agbaji n'ọnụ anụ ahụ ọnụ anụ be anyị na-eku ha agbajiwe rio. O mendere mendeme mgbe ụfọdụ omekwe na ovuru dịka agwọ vuru ihe ọjọọ chụọ ha ma ahịa na-atakarị ihe na-ata ha. Ya bụ ihe mere ha ji were hapụ anyị nke nwa anyị jiri bụ ndị ya bụ anyị jere o soro nụrụ anyị ọgụ mgbe ahụ. Eyi ibi na anaghị akpọ anaghị eji ahụ ọ dịghị mmadụ pụta ije ruo iyi dịka dịba anaghị eji ahụ iyi. Mgbe ahụ o were esu a na-eke osu Isugwu, esu Isugwu inukwu eme ihe dị ọjọọ. Esu ahụ erukudoro na inukwu eme ihe ọjọọ na ọbịa bịa otupu ya jenarị ka ajụ ndị ese amalị na o were ihe ọjọọ ime bifo esu ahụ na ọ naghị eti ma naghị amedị mmadụ olesi were imere ihe ọjọọ imekwa ihe ọjọọ. Ya bụ ihe eji ama onye ndị na-alụ ahụ. Ya bụ oji abịa anụmanụ ahụ bịa na-ewepụta ihe nnukwu eme ndị ọjọọ. Esu ahụ rukwudo na ode blak esu ojii bụ anyị na-eko esu Isugwu. Esu Isugwu bụ otu ejighị okwu aka bụta ebe ihe dịka ebe o yerukwekwu n'ebe 50 years ọ nwụrụ maka na ya nwata ka nje na-ahụta mgbe ahụ. Ihe ndị na-eri ka ndị na-asọ. Ya mere o ji bụrụ na mpaghara ụfọdụ enwere ike ọ bụrụ na nwa agbọghọ ọtụtụ ime dịka mpaghara ebe nsi nne na nna ya na-achọ igbu ya na o mechuru ha ihu, obodo a na-enye anya dịka onye ukwu nnu. Mana ụfọdụ ebe na n'Igbo be anyị kwa a na-asị Chukwu daalụ ka amanụ ka ọ na-amụtara ha ụmụaka maka na ha ka na-achọ ụbara ụmụ. Ya mere na ihe ahụ unu na-asọ na be unu nwere ike ọ dị iche na ihe anyị na-asọ na be anyị. Ya mere anyị ji na-emepụta mmemme a ka i wee mara maka na nwata na-afụbeghị ọbaji onye ọzọ na-asị na ọbaji nna ya bụ ihe kachasị nọ. Onye njem ka akọ akụkọ karịa onye isi aghọ. Ya mere anyị ji kpọọ mmemme a Ugbo Njem bụ ebe anyị na-agagharị ịnwetara ọtụtụ ihe dị iche iche na-eme n'ala Igbo bụ nke ụfọdụ n'ime anyị na-anụ sụsọ na ntị ha afụbeghị n'anya ma ọ bụ na ụfọdụ n'ime anyị ama akwụrụ n'ọdị. Ya mere anyị ga-apịachi ọnọdụ a
Agwara sị unu ka emesịa nụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela.